ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. A sị nka chi taata bụ Orie ritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-ejere obodo n'ara obodo, onye chụba anyị nyeta, onye fụrụ anyị cheta nwa nwụrụ anwụ ọzọ ya nwụ, onye cheta ihe ọjọọ ya eme anyị ya ma onwe a sị na aka ya ama anyị na jijiji ya ama anyị. Atụmọkpọ chụba ndị ajọ mmadụ na tigbuo ndị ilo. Onye gwọrọ anyị ọgwụ ya sa na ọ sacha n'ọnụ ya nwụrụ. Ise aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite na Anambra steeti. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple, bụrụkwazi onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Ife ọma ka nsị ya na-emerụ nwoke ya na-emekwaziri nwaanyị. Isiokwu ndị bịa n'ụbọchị taa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara iyi ụwa, ya na ihe niile ị kwesịrị ịma gbasara ndị ọgbanje gị. Gee ntị ma gee ntị nke ọma ka ịmụta ihe ga-abara gị uru n'ụbọchị taa. N'ụbọchị tata ọgbanje ga-agba na agwacha ndị kwuru okwu. Yes, tata bụ ụbọchị nke abụọ na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Febụwarị. Ndị niile na-esonye na ya bụ aja ụbọchị a ga-emechi ya bụ the 14th day. Anyị ga-evidokwa ya bụ ihe mmemme sendịkwara onye ọbụla, sọ ndị na-esonyere anyị ndị ga-enweta ozi a dịka isi malụ na ihe ọrụ madụ ma eshie na soshal midia. Mana ịchọ ka ị bịa n'Ugochi tubelu na temple ka ikuku ezumezu mmụọ niile nọ na temple danjelu nke Chukwu kusa gị, you are free to come. Dịka isiokwu anyị si wee dị, echefukwana ma ọ bụrụ na ị bụ onye nọ na nsogbu dị iche iche, ijego oruje Igbo, ndị amoosu na-enye gị nsogbu, ndị ajọ mmadụ, ndị na-achọ ịnara gị oke gị nwere mmadụ, akụzi n'ọta. Bịa n'Ugochi tubelu ọdịnala temple ka ị bịa kọsara mmụọ na-apụ apụ, danjeru nke Chukwu ndị na-eji olu na-eji Igbo agbatara ọsọ enyemaka. Ka anyị pịachaa gị nụchaa gị ka ite. Ndị amoosu a na-achụ n'ebe ibi bịakwazịa ka ị were ngọzi n'aha Onyenwe anyị nke pụrụ ime ihe niile enewabe gị, ka ndị amoosu chara gị n'ụzọ kacha dị mma wee dị. Nke na ndị amoosu bụ ndị a na-arịa, they are the challenges, they are the problem. You know why you should not keep silent or quiet when things are not going right. Ndị Igbo na-atụ esi na onye okwu etu o si akpa ya amara ka anyị esinyere ya aka. Ndị Igbo na-atụkwa dị si na onye tọiletị na-akpa si na-akpa na ya ebu ụzọ. N'akwụkwọ ndị ụka ọbịa Matthew 7:7 sị, yọọ ị ga-ayọta, chọọ ị ga-achọta, kụọ aka, meaning that you will lead, you will find, you will seek. Do you get? Ọgụ nwa ga-achọba. Ndị Igbo na-atụkwa dị isi na-asị na onye ihe ntị na-ata na ọ bụ na ọ gwụrụ na ntị ya ezu ike. So stop being lazy. Esikwana na otego ịgbagharịba, esikwana na otego ihe otiti tiwere gị n'ikpe na ekpere n'ibugo mmiri buo ngwọ. Ihe kpatara na ị ga-eme etu ahụ bụ na ike na-agwụchi mmadụ mgbe ike gwụrụ onye anwa.
And I keep saying it that giving up is a coward act. Never you give up. Say, once there is life, there is hope. All my message of hope. N'ihe kwesịrị ịma gbasara ihe ụwa gị, n'ihe kwesịrị ịma gbasara ndị ọgbanje gị. A sịkwarị na ihe ụwa gị dị negative because of what you experienced in your previous earth life. Therefore, or because of your karma in this present earth life, you are suffering na quarter. Aka nwere ihe nwere ike ime. Ọnọdụ anwa dị ịtụgharịrị ka nwere ike ịgbanwe. Mana ihe niile ga-esi n'aka gị nwa ma ọ bụrụ na ikwela. One thing that is very common among the successful people is consistency and determination. Never give up. Once you give up in your earthly existence, nke ga-ekpome ma ọ bụrụ na ịsụka. So, na ị ga-agbalịrị mbọ kwenye na ihe ọma na-emerụ ndị ọzọ ga-eme na be gị. That is the key word of Okun Castle, because what I'm doing today is an admonition. The key, the basic, from the core is what is determining factor in your this present earth life is what? Iyowagi. Whatever that is surrounding you, following your personality, because you long for it, you wish for it, knowingly or unknowingly, unconsciously, you wish to experience it because of one thing or the other. That is your Iowa. And I can tell you now, every negativity, every negative Iowa can still be reversed. Ma ọ bụrụ na ezumezu gị na ndị ọgbanje gị permitted gị to lead you to onye nwere ike imewu ya na maka na ekere ọrụ eke. Reversing your ugly incident is very important, but it must start from you. You must change your mindset. You must change negativity. Because ụfọdụ ndị mmadụ na-asị m, one person told me this morning that all the years he has been suffering, and as he stands now, the ike agwụghị ya. So it's like giving up. I keep telling people, one, that what you have done years back without seeing any positive result, some things can be responsible for that. It's either one, you have not done the right thing, or the person that is not doing it for you have not done the right thing. More, they have not done the right thing consistently enough to create massive and good results. More, na onye ga-ekwubiri gị okwu ịbịabara across onye ga-ekwubiri gị okwu ka Chidimma wee dị. Don't tell me n'ije ga ebe dị etu a jee jee Igbo jee n'aka ndị a na-anụ afa ha. That does not count. What counts is that na-enwere onye nchụaja, onye ọ bụ na ọnya ga-ekwubiri gị okwu. So ọ bụrụ na ị nọ n'ọdịnala 3 months, 6 months, 1 year, you have not seen something positive happening, my dear, you need to change the people you follow. Maka na asị na-ebugharị egwu ebugharị ọnọdụ. So guys, no mkpụgharị ka eji enwe mkpi. Ọ bụrụ na 6 months, 1 year, no changes, my brother,
try onye ọzọ. Maka na o nwere ike na irutebero n'ebe Chidimma ga-anọ wetara gị. Agwara m ndị mmadụ, everything is not money. Ọ bụrụ na what you are seeing now is not palatable, what you are seeing that is happening in your life now, alụọ ka elephant erie ka ọkụkọ, ekwecha gị nkwa ama eme, disappointment up and down, aka nne aka ekpe, ine n'ihu imeneta mma, ine n'azụ imeneta mma. Condition gị dị naize bụrụ n'ọnọdụ ịnọ n'ọnọdụ elepụsi nata, ị na-akụ ọta. Agwa nga akụzi n'ọta. Make a bold move. Bịa n'Ugochi tubelu na temple. If you are honest and determined to succeed, I will help you. Maka na o nwere ụfọdụ ihe ọ ga-abụ imebe, ndị angelo nke Chukwu ga-agọzirịrị gị. Onye sịrị, I will never let you go unless you bless me. Ihe dị mkpa bụ the total the inward conviction in you. That's what counts. Ihe mmụọ na-enewu obi tiwa na obi gwepịara egwepịa iji wee nabata. Gịnị bụ ihe ụwa gị? Achọrọ m ịma how negative they are. What really counts is na ị ga-adịrịrị mma. O nwere onye a na-akpọ Jabez, ama niile go that story na akwụkwọ ndị ụka ọbịa. Jabez ya bụ maka na ma like iji ihe ma wee maatụ. Go the story of Jabez. Na Jabez bụ anything negativity, anything afụfụ, anything ịkụ ọta. Ebe ndị mmadụ si gaa, Jabez si ebe a gaa nsogbu. Ịtụ ahịa, anụ na afịa adana mmiri nke gị usu ya. Anụ na afịa gbara ọkụ nke gị usu ya. Anụ na onwere ndị moto gara accident ihe ha mebisia nke gị usu ya. Onye imechara ihe ọma o were ihe ọjọọ kwụọ ụgwọ. Ịlụcha ka elephant irie ka ọkụkọ. Ife gagido dị ka ọ ya adị mma, ọ ghasa ibidokwa n'isi. Ịkpa asị a na-akpọ gị. Mgbe ụfọdụ ọ bụrụkwa ihe ya. Mana as a human, they are trying their best to be a better human being. Ebezina, there is hope. Whether me nọ na Anambra, me nọ na Nigeria, you are free to visit our temple. Ka ịkọsara ezigbo mmụọ so gị na ndị angelo nke Chukwu ọnọdụ gị. Maka na aka I assure you that ọnọdụ gị ga-agbanwerịrị. Make it a privilege of faith, conviction, and understanding to learn how things work. Your life will never remain the same. Jabez megidere bebe akwa, sikere ihe ọnọdụ ya ji wee dị etu a. Let me tell you about myself. There was a time I cried because I was having a lot of challenges. Betrayal upon betrayal. Alụcha ka elephant erie ka ọkụkọ. O doo m anya na ebe m nọ then abụrụ ebe m kwesịrị ịnọ. Ọ na-eme m nnọgido in my apartment. I will start crying. Do you know what I normally do? Sometimes when that cry, I will start thinking about life. The only thing I'm at contemplate bụ igbu onwe m.
but actually the mobi. Friends, people who help in the past, they are all deserted me. Because nobody want to identify with a failure. Everybody want to identify with somebody that will bring something to the table. So if there is nothing for you to contribute, forget it, you will not have friends. It's natural. That was what happened to me. Every problem here and there. I couldn't do anything rather than talking to my Ismails. They are the only people I talk to. So ihe na-eme mgbe abụọ to avoid the neighbor being other flats. Ebe ajụwa nwoke kere ihe na-eme, I will put music. I will loud it a little. To the extent that even if I'm crying, nobody will know that I'm crying. Yes. Ka ị ghara ifil na gị nọọsọ gị nwa na-ebe akwa. Nwanne ebere m months. Nọgide etu a nchekata nwere nọgido na my apartment nchegide chee ihu chee azụ chee ebe m bidoro chee ebe m nọ at that moment chee ebe m kwesịrị ịnọ. Oh, I will shake my head and say no. This is not me. This is not where I belong. This is not where I'm supposed to. Ebido mbebere chi m akwa. Nwanne ụdị akwa agụọ gị bee akwa. Don't die in silence. Don't bottle it down your heart. Yes, it is not good for your health. When you experience such a pain, cry. Yes, I cried. Yes. But today, when I look at those experiences, I'll start laughing. So, but what I can tell you is that I'm a living witness. I've tested it, tested every angle. But today, I'm happier. And I'm happy that my resumes are using me to bring smiles on people's face. So, ihe m na-akọwa bụ ebezi na akwa, but you must do something. Don't give up. Don't be quiet. Follow the right channel. Kọsara chi gị na ezumezu mmụọ. Nwee mmụọ ịkụrụ mbamba. Mmadụ ekwesịrị ịkwụ nnakie maka ịkwụrụ sọsọ gị, ibuo the whole body sọsọ gị. Enwere ike itiri echi. Ị nwere ọkwa ego iji ejegharị. Because jegharị bụ ego, yes. But you can still do something. Ọ gwara gị maka ndị na-akụ ọta. You can take it as a pilgrimage of faith to Ugochi na temple. Ka ikuku ezumezu alụsị na ụmụ mmụọ na-ejere Chukwu na mgbada ozi kwusa gị. Can tell you things will turn around. That n'ihi ụwa gị nwere ike ịbụ ihe i kwutere n'onwe gị. Decision you took yourself. Ịghọtara ya? Gịnị bụ ihe ụwa? Ihe ụwa bụ decisions you take in your previous life. Or right from your source, your origin, the spiritual realm. When you are in paradise, the spiritual realm, you are conscious of who you are. And the Almighty Father, in His infinite mercy, granted your request, gave you the opportunity to be here in this cooler region, to mature as a human spirit, and be useful in creation. Man, because of ihe pass go through, some people nwere ihe ụwa ha ṅụrụ. Because of what they experience, now they announce war that. Example, ụfọdụ ụmụ ndị sịrị na ụwa ọzọ ya anụta na die fevọrọ ya na ya ataga ahụ na ụwa ọzọ ya na ya ndị.
ụfọdụ si n'ụwa ọzọ ha ga-anata na ịtrọst mmadụ na ya ma trọst mmadụ. Ife na ọbịa in this present earth life ọ na-enwe problem of trusting because of a betrayed ya. Ụfọdụ abịakwa n'ụwa ọzọ si n'ụwa ọzọ ha ga-abịa na ha bụ nwaanyị na ha ga-abụzi nwoke. So many other factors. Sometimes when we speak, ụfọdụ amara onwe kitchen or just ordinary speaking for speaking sake. No. Whatever you are speaking, your thought, your action, all of them create values in the spiritual realm attached to you, the originator. So, okwu ọnụ ka Chukwu okike ji wee kọọ ụwa. So ihe ọ bụla i kwupụrụ will still come back to you in a bigger formula. So ndị niile take negative ihe ụwa can still be reversed. Starting from you ikwenye not the possible. Then onye ụkọchukwu ekwubiziere gị okwu abido taa that ihe ụwa ga-anwa nke adrọ palatable, that ihe ụwa ga-anwa na-emeghị eje anana. Ekwubie m okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile n'isi ndị niile ọnọdụ ihe ụwa ha bụ ihe nibere ha n'ọnọdụ ha nọ taa. Ọ pụtara na ihe ha metalụ but mana ihe ha kwutere n'ọnụ. Ụfọdụ kwuchara dị ọfọ, ụfọdụ ụgwa nọ ndị ihe ụwa ha nwere ihe ụwa ndị dị positive nwee ndị dị negative. O nwere ndị kwuru na n'ụwa nke mbụ na ime omume nwa mere ya, n'ụwa nke a na ọ ga-amụ ụdọ ọmụmụ si ọfọdụ nne kwucha ya nwụọ iyi dị ọfọ abịa n'ụwa nke si ọmụmụ. Nwee ndị bụ na ha gbara ogbenye, ọ gbara ogbenye in previous life wee dị n'ụwa nka si n'ụwa ọzọ ya ga-abịa na ya ga-abụ ọgaranya. Ọgaranya dịrị ude, ọ batakwa things working fine for him. O nwere ike ọrụ ọkụ elefant ihe mmadụ mgbe oke ọrụ ọkụ nkịta orie elefant ya things a na-agara ya ụdị pụrụ nnukwute iche. Etu a na-achịkwa bụ ọ bụrụ na ihe ụwa gị not favoring you, o nwere ike achọghị m ime ihe ya problem but you know in pain right now and your problem has to do with ya ihe ụwa. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ebe ọ bụla ị nọ, like I always say, distance is never a barrier. I speak positivity into your life. That's your negative ihe ụwa. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, I turn it for good. Let positive things begin to happen. I discard every negativity, every negative you that is tormenting you. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, begin to receive blessings. Begin to bear positive fruits. Begin to experiencing joy, upliftment. Great miracle begin to happen in your life. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. That entanglement, that bondage that is tying you down, n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, let them be broken. Let testimonies begin to happen upon your lives. Let man begin to love you. Let woman begin to love you. Let all your loss begin to return in multiple fold. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ekwubie m okwu n'isi gị na ị ga-ebido fụwa ngọzi na-ezughị oke ọbụla ama akwụsị gị ịnata oke gị. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ise
gịnị bụ ndị ọgbanje gị? Ndị ọgbanje gị bụ ndị otu gị, ndị ejima gị, ndị gị na ha kọrọ iyi ụwa, ndị gị na ha so, ndị dupụtara gị in this earthly sojourn, this earthly journey. O nwere ndị iyi ụwa gị, ndị dupụtara gị. Etu o si abụ mmadụ na-eje obodo oyibo, France ya wee wushas apụta wish ye well, ya nwetakwa ihe dị mma, o ji ya na-adakwa n'udo, and so on and so forth, bụ wish ndị France ya na wee wushas. Ụfọdụ nwere ike idugide ruo ebe ọ ya ba moto ma ọ bụ duru airport. Etu a ka ọ na ya spiritual realm. Enwere ndị wu ndị ọgbanje gị, ndị otu gị, ndị dupụtara gị n'ụwa. Onye ka m ji agwa ndị mmadụ, the day you were born has significant meaning n'ọdịnala Igbo. Example, mụ nwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. I was born on Nkwọ Day. Yes. Nkwọ bụ ana, maka na Nkwọ bụ nwanyị. The mother earth. And Nkwọ ka mmụọ dị na be anyị na-chere ife ụlas. Nkwọ ụbọchị Edo, Nnewi na Edo oraifite chere ife. Nkwọ bụ ihe na-akwọta ihe dị mma. So for the fact na entities of powers ndị na-eri oke na Nkwọ, the mother earth, they are the one that welcome me in this present earth life, is the day their radiation is of higher volume, and the day the radiation that follows my arrival in this material world, in this gross material world, in this gross material world, it means that radiation that follows me is of higher volume on Nkwọ Day. Radiation that came to with me in this gross material world is compatible with entities of power that receive sacrifice on Nkwọ. Therefore, Nkwọ Day can be a day nwere ike ikwupi okwu ma ọ bụ lụọ ụmụ oke ọrụ dị iche iche, ọgbado ụdọrọ. However, this is the starting platform for a beginner. However, now I have aligned myself with all the forces of nature. Yes, elementarily, ọ bụrụ na ị bụrụ a newcomer in ọdịnala, you can apply this method of maybe the day of your born day in ọdịnala Igbo can be a special day for you. And automatically you align with those entities of powers that work solely on that day. Akwara m ụbọchị a wee sị unu na afịa na-anọ n'ụbọchị na-anọ n'oke na-abụ na nwunye na-abụ. Wee gwa unu sị unu na iwetagoro ọtị gbara ịnụ waa ya, ị ga-afụ owu 2 male 2 female. O nwere ike ọ na-ewe interest you to know that some people don't even know that na ọjị na-enwe nwoke na nwunye. Yes, ngwa ụbọchị nkụzi gbasara ya. Now, wee sị na Eke bụ the sun, the fire, the radiation, the energizer of the entire creation. Then wee sị gị nke na-esu ya bụrụ Orie, nata Orie wu female, mmiri adịghị enwenata ilo, mmiri ugodochia, the attribute of the feminine spirits. Wee sị unu na air bụ afọ bụ air adọ nwoke. Sometimes the people don't recognize how
are for works, but are for his benefit. Yes. In when he got the power of the air. You understand? Because air brings life. Then earth, mother earth, one. So goes in that then the elemental beings working on that particular day are so active. But that does not limit you. When you are developing your spiritual consciousness, ndị ogbanje gị ga-lead gị ga-link gị with other elements. Today, I work with other elements. Yes, I work with other elements, the air, the water, because naturally I'm one. Though I was born on a body. That reminds me, some people know truly well that na amụrụ gị n'ụbọchị eke does not mean na ime anwụ mmiri. The day you are born will not determine solely na ime abụ nwa mmiri maọbụ na ime ịghọtara ya. No. M nwere ndị amụrụ n'ụbọchị eke bụ nwa mmiri, nwee ndị amụrụ ụbọchị eke abụrụ nwa mmiri, nwee ndị amụrụ ụbọchị orie bụ nwa mmiri, nwee ndị amụrụ ụbọchị orie abụrụ nwa mmiri, though they have link with water. So ka ị ghara confuse onwe gị, onwere ndị wụ solely na onye amụrụ ụbọchị eke bụ fire. No, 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 no. Ịghọtara ya? So ka ịghọta ya ọfụma. Ndị mmiri maọbụ ndị si n'ikuku maọbụ ndị si n'anyanwụ maọbụ like nwa anyanwụ, nwa ikuku, nwa mmiri, nwa ana, ihe niile. Ịghọtara ya? Nwa anyanwụ, nwa mmiri, nwa ikuku, nwa ana, ha niile sicha the interconnected. Ka etu ya esighọta ya ọfụma bụ ị nwere ike mụ na ga-abụrụ friend, but enwekwa my own personal friend circle. Through me, you can be connected and become friends with some of my friends. You know that? Or you are my friend. Through me, you can still be a family friend to all my siblings and parents. You know that? It's according. So don't limit yourself. Give hand of fellowship to other elements. Like me, I can tell the air elements, please deliver this message to Hong Kong, deliver this message, they will obey. They will do it. Originally, I can talk to water, I can talk to land, I can talk to Anyang. You got that? So they are all connected. When you started newly, and you be go from a start because you can getting. But when we Bogota, you find that you will familiarize with other elements, and all of you will be working in harmony. So like what I was saying, now I'm gonna bosieke. Onye mmiri amụrụ ụfọdụ ndị mmiri ụbọchị eke, mụọ ụfọdụ ndị ana ụbọchị eke, nwa ụbọchị etu a ka ọ dị. Kama na o nweziri radiation nke dị higher on that day does not mean na enwere other elements. Ịghọtara ya? Recognize ya ndị iyi ụwa. Recognize ya iyi ụwa. If your iyi ụwa is negative, speak positivity. Onye kwere chi ekwe. In as much as EZE-ANA can speak and make some declaration upon your life, upon equal, it will not go because you need the connectivity with my declaration and their conviction. Now, you must be convinced. Kwenye na asịkwa hare na ihe ụwa gị dị negative, that no ga-adịrịrị positive, na ha Chukwu okike kepụrụ ime ihe niile. Match it that your words with action. Ịghọtara ya? Ọ ga-etinyere gị ndị ọgbanje gị, mmụọ niile ezumezu gị na ha so. Make yourself friends with them. Na-agodoro ha. Follow the right click. Don't follow people that so much believe in negative charms, because there is no gain benefit in doing so. Ọgwụ abụrụ ọdịnala kama ọ bụ shortcut ndị mmadụ na-eweta from mystic activities. So mana aja karịrị ọgwụ.
sonyere ndị nwere positive mindset, ndị gị allow gị and grow gị, mentor gị from scratch, from grass to grace. Follow who no road. N'ụbọchị taa, mee ndị ọgbanje gị ka ha bụrụ ndị enyi gị. Recognize them, chukwa ha. Eburu ọgbanje ịnọ na-echukwa ndị ọgbanje gị, because no ha with the backbone. Whether you will succeed in this gross material depend highly on how you coordinate yourself and harmonize with forces that came to this earthly journey with you. Don't open many war fronts, because don't start a fight you cannot finish. Don't call them names. They need now the angel cage walking in positive direction from the light region. Remove your hands from anything dark region or negativity, committing evil, living a worthless life, indulging yourself in negative charms, because you will be drawn to the negative energies and negative beings. Catch them away, Ordinary Igbo amaka. That you experience, come across negative people or evil people covering themselves in ordinary, does not mean that every ordinary person is bad. And don't generalize. I can tell you, in every profession, in every relationship and dealing with human being, you always come across good people and bad people with good heart in every religion, in every setting, even in your family. So you can come across a greedy person even in your family. The same thing, you can still come across a greedy ordinary person. But don't generalize, or because of that, you discard ordinary, or say, or pour the dirty water with the baby. It's not right. It's not a wise thing for a wise person like you, yes, to be doing. Ọ bụrụ na o nwere ihe ịghọtara n'ihe a nkụzi taa, maọbụ ajụjụ ị nwere, maọbụ ihe nkụzi gboo ị chọrọ ịjụ, always send message to my YouTube WhatsApp 08057837672. Aga m enyere gị aka. Remember, ị nwere ike na-akpọ na phone. Ọ bụrụ na m ji ọrụ n'aka, nwe ọrụ mmeji n'aka, I will not be able to pick. But trust me, once you send a voice note or drop a message on my WhatsApp, definitely, once I'm less busy, I must pick. So, but sometimes if you are calling on voice call, I might not pick immediately, because no one will hinge. And then all stage there, it can break the connectivity, at that point in time. No fun.